across the and we came here today to more of the problems we're having across the border. Thank you very much. All right. So you are not even only in Oka, you're everywhere. Like you're, exactly. You're talking about South. Came from Texas. Okay. It's an international company. Okay. All right. From Ihe Jessica Kukwa turns that unona as we na tabazio no nyabo akulona hani kuchose kunyekwaze ndi Anambra you buja na ndi Lagos na ndi Imo ajunwe bukeri ihe ya ine mekwa ndi ozo kai wonata ya no. Okay, ihe banyelu mai bụ na like I put earlier on that madam and mama no we pụọ n'ama. I am a local no di chiche na legacha genuine property na eme people landlords and landlady all over the Nigeria and in diaspora. Ndị buy na achọ buy azụ affordable house. Unu na ya keta ona fo na enwere ọtụtụ ndị estate dị iche iche. Both genuine ones and the wayo mo na akpọ ha ndị chụachụa. Ya ka I ji we form all this company because like I told you that we have experience for over 15 years. Yeah. Before we are under a big company, Rotech, but now we have created my own company, which is Gematech Property. Makanasi na isa avukata oga. Ebola organ kegi. 19 years to her. So if aneme na Anambra na tayo to, if Governor Ibu Soludo na eme na tayo to, we started working with our past governor, which is His Excellency Willie Obiano, in a Kuluno initiative. Imanandi Governor won't like homes, like they like creating homes for pansies. Yeah. And whatever you are doing, the governor will always tell you to do it right. You know. So, I get butelu ndị Anambra if I name obodo chi dị iche iche. Ka ha nwee ike gbakọta aka, fụkwa na ihe anyị na-agwa ha nọ on ground. Okay. Do you understand? All right. To the Honorable, what kind of land, homes, and whatever do you have? And then, how will the person coming to purchase or buy? You know, yeah. Okay, my brother. At first, if I'm about due diligence. Due diligence has to do with what and what do you need to purchase a land? Yeah. Do you understand me? Yeah. You know, most of us are having a very, very big problem in purchasing land. Yeah. So, what we'll do at first is we're going to educate you and we'll make you understand the processes you're going to go to get a very genuine land. It's a very straightforward issues. One will have property in Oka here. Yeah, in Ethiopia, one day we have property in Oka here, adjacent to the new government house. Yeah. We have property in Unkwele. We have property in Enugu. Then, the first step, Madu kwesi imegodu mecho igwani one ichogodi igwani oge ago ife dị na anyị abụrụ ife ọ ga-abụ ịpụta kpọọ mmadụ e convince bụ onye aka ọ bịagola anyị no onye chi bụ landlord ọ ya agụ ya agụ o gosiri na o tozugo inwe ife na nke that's the first step. Then the second step mgbe onye anwa bịa n'anya fụ na ife inwe dị arụ mma. Because then with processes, two things. Some people will go and meet people and convince them to come and invest or buy their properties. Yeah. One, you need to go to Munyawa or Chokwaligo. The purpose of Onyawa Nigoani. And we two purposes. One is land banking. Two is development. Yeah. Do you understand me? Then when you know what the person wants, you mole big ebido onye land banking. Eba na enye ani aburo n'ezi ama. You get probably a few months to develop because all land banking. Because what we are talking about is development.
now onye chi develop ị ga-enye anyị ebe pụtatụla apụta so that ka o wee na-alụ ife ka a na-enwe infrastructural development. Do you understand me? That is the second part of it. Then another part of it is that etu ifu na onye anwe itolugo chọọ ịbụ landlord nke ya o wee bịasị gị na ọ chọrọ anyị ife izizi ị ga-eme bụ ịpụta inye your documents o jee search ọ bụgoro na ọ marụ na ọ ya eje search igwe ya jee and you give him the appropriate authorities to go. Enwe places a na-eje for search. If it's in Abuja, it's called Aegis. If it's in Anambra, it's called Ministry of Lands. Ebe ọ bụ na ọ depend akwụkwọ inyere ya ọ bụ na ife inyere ya bụ a survey copy ma na ọ ga-ejebe na survey department ọ bụ na ife inyere ya ife a na-akpọ deed or CFO or title document ma na ọ ga-ejebe na ministry wee mee inquiry. Onye anwe mesizie inquiry pụta afọjue ịmụ na ndị be anyị na like inenete ife ọfụma afọjue then on that back to you well yes no digo confidence on if it or less year. Do you understand me? That's a process. Then one gini here we baba if actually me eba won baba if actually me ki anwa ebi ga esi we 1 year because on 1 year ka na akpo ya ebi ga esi we 1 year akulo no nkie. Do you understand me? Yes. Mbwagini akpatazi o depend the folk. I've said that before, whether it's land banking or he wants to develop. Eba akiga anozi we malozia ifi ga enyu na ewe kwubezia maka price. Ife dị na anya ada akụkwa price mkpọ because one ị na-anya etu ọ bụ na aka ka echi nyelu ndị mmadụ ọ ya agwụgodo gị ife ba akpịa budget ya ife oji n'aka ọ gwazie gị ife oji n'aka gị nwee work with it wee malụ ma ọ ga-adị suitable with your expenses and your infrastructural development. And at that point, if you're not going to mesigo transaction, or bro landlord nke aka ya, or poja nweleba nwele nwunye na ụmụ ya na Chineke agozi gị. Daalụ. Okay, can you me gini ka iche maka anyị nwe ndị real estate ọka nkụ tinyekwuzie na Anambra State kedu otu JMATEC na your own establishment wee dị iche from ndị ọzọ? Okay, ka nsa ajụjụ a ihe mere JMATEC and Mazi Texas ji wee wụrụ pụrụ iche ndị other developers bụ na number 1 anyị anaghị ele ana ọ na-ele ụlọ ihe anyị na-ele bụ ihe a na-akpọ value for your money because anyị ma ego one anyị maka ọchịchị anyị maka Nigeria dị kịta ọ dịrị izi mmadụ ịkpata 1 million mmadụ ịkpata 2 million mmadụ ịkpata 3 million 500,000 ọ dịrị izi onye a wee weli ya sị ka o nwee ike ihe a wee go save for over 1 year o wee sị ka o tinye ya n'ala after some months a na-akọli akụkọ unu n'anya like I told that na JMATEC and Mazi Texas have been in this business for over 15 years. I general police, I general army, I general ICPC, all the forces in the whole Nigeria. We been by there before. I know state in those. It 20 na natural me pa fa ya fuchan so budi chiche na the other developers, other estates. Hawaii and all. Man anyunwa for the fact that it's not government allocation place or government gazetted area. We don't deal with the villagers. I not directly with ihe ọbụla anyị na-eme n'ụwa anyị na-like ikpokọta gọọmenti nso ka ha na-afụkwa na ihe anyị na-eme na-aga ọfụma maka echi. So once again, we don't sell land, we don't sell house. Anyị na-ere ihe akpọ value. We must give you the value. Ibe anyị kpọrọ ile value a ka ịgbari enye. Agbali na kita n'ịkpata 1 million adịrịzi na buy kita. Ịkpata 500,000 adịrịzi. Ịkpata 2 million adịrịzi. Mmadụ ebe asị gị na ọ na-ele ana. Iwe chile sweat gị wee chile ihe nke ịkpatacha wee chinye ha na-akọlọ gị akụkọ. Then number 2, agwa gị na ebe a wụ 5 million ị na-eche akilichi ifu no value no worth to that 5 million. Or ife JMATEC na-ele ya na Mazi Texas. Yes, and number 2, anyị enwenyere owere ya afụtasị na this company enwego any police matter or any army or anybody onye ọbụla anyị obeghị nsogbu within developers. We have over 100, let me not lie, over 150 subscribers under JMATEC. And owere ya sị na anyị na ha nwere okwu ihe na-agwa ha na-aga ọfụma maka JMATEC na Mazi Texas ihe anyị number 1 ekwu eme. Okay. Honorable Odiko nwe ebe ịchọ itinye ma ahụ m ka ị na-anọgharị
O nwere ebe ịchọ itinye ya na nke okwu. Ana m enweli aṅụle na ife onye ekwu na-ada ịta. Because ejiri Igbo agwụ ya onye ọcha. Okay. All right. Ya bịa na anụ na onwe ebe a na-akpọ installmental payment. Mmadụ onwe ike igolu, let's say, like you said, value 10 million. Ọ na-asị ka ya na-eweta 1 million for over a particular period of time. Is it allowed in your own, or must it be cash and carry? Yeah. Like even na buy, I'm about my company buy. Even na estate I wear room for different payments. Okay. I wear room for installments. We wear room for outright. Our installments, can you say installment? Some people are basically na haji ego niile na actually joke when they subscriber like in the nocho bodo yibo ha na-akwụ ụgwọ cash ha chọrọ iji ụgwọ okwe ndị ya basically organa madam biko nyelụ m aka ala ikwanụ me state una achọrọ m inwekwe na ana ka ogwe ni ha na-awọta biko ka ego na-esiere m aka mmakwunye 1 million mmakwunye 2 million mgbe dị otu a ka akwụtọpụ is a different arrangement. You have to come down to the office. Okay. I and again interaction. It's not the public thing, you know. So I kwesị ịbịa I high cho. I na promise to na assure ndị Anambra niile ma ndị nọ na diaspora na no n'ụtụtụ a na anyị ga-eme ya ka ọ dị very flexible for them to be able to get and own a property both in Anambra and southeast niile ebe anyị nwegasị property. Okay, talking about Anambra State, or so because you mentioned go side the new government house, or some say back on we properties, come we bend also no we chakwa properties. Also, na Anambra ka we properties. Like I told you, I went Anambra ongoing now. Nigo also nke dị na the government house, what are locations in Anambra State? Yeah, I'm about to mention the locations. We have our estates. I went Anambra State. Getting opposite new government house, even the government gazette for developers, you know. That place is ongoing. We're selling fast. It's well fenced, gated, and construction is still going on. Then I will never na Enugu State. Location no Nike, Ibagwa Nike, opposite Federal Housing Estates, just immediately directly opposite. Up I want Eba I na 500 square meter, 1,000, 5,000, depending on the feature. If feature you go. And if I leba ho title document yabo, if I na C of O, right of occupants. So I work with Abuja. Na Idu. It's ongoing right now. I work with my Tama extension too. I work with Gwarempa when I'm Mabuchi. Just name it. Nature. I work with Nimo. Though it's still ongoing because before I make sure I made a thorough investigation, so we don't have issues with our subscribers. When we are selling a property, we're not just selling, we are trying to guide and also protect the money in the subscribers side, in the client side, because it's our duty to protect their money. Okay. So, Imo State is ongoing, we'll still blow it when it's ready. For now, I had the Shabesho, and I guide the Shaketa, Anambra, Enugu, and Abuja for now. So subscribers' safety is guaranteed at any point in time. I think that every developer should focus on the subscribers, not even yourself, because that's not your guy. Yeah, so it's my duty to protect their wealth because of the reason they watch and they buy on a diaspora. Fundiko India and Amadia, or how much you send to look at their sweat. So we don't do it like that. We make sure we protect their money. Okay. Makechi. Honorable CEO, Maxitex Technologies Limited. Let's get into technology now. Okay, your visibility in social media platforms, and if somebody wants to contact you via that platform, how would the person go about that? Dalo. I'm a Instagram page, which is Maxitex Technologies. Okay. .com. I am on YouTube. I am on Facebook. And those social media pages, we have IT department that handles them. Okay. And you get response from there. Within 2 minutes, you ever drop a message on it. Thank you very much. All right. JM Tech, let's see your own too. Well, it's also the marketing.
So you can see me all over the radio. I've been in radio stations, different radio stations. I've been in Prime Sports in Enugu. I've also been in Afia TV. Yeah. Each one at the whole radio broadcasting from. So, but this is my first time being here. Steady. But I thought you were here with Onwa some time ago. Yeah, I'm yeah, okay, or as your the head of marketing in okay, like I mentioned earlier. But okay. Oh yes. So okay. So your online platform when I chop back in here. Wherever you chop back in here. So what's up okay ya from? Because I go na irumo so irumo afia ma na elo onwe ya. Ihe obona ngwa gi no iru on ground to accord. Any do me advert to sell my property. Okay. The advert me wo tu ha na form na radio kita. Because him na onye obona na legend new property will come here. Yeah. Manefo Halande Chuachowa, you can't see them in the public mic like this. So here you went sit here down of former one amami henele and henele jeba to say wagi to accord. Dalon the Bobby. Okay, or guy me pay go for any when they were key to Puna Juju. On the way key guana now. Cavapo Cavagolos was 0706 5381 320. And if you're watching us live on Facebook, drop your comment in the comment section. I go for Tapuya. Mobi Banyina 0808-487-2166. It was quite still using our WhatsApp at 0705-113-8812. Hello. Hello, good morning, sir. Good morning. Dalu no ndimo na studio. Kinazo move here na aje. Dalu. Okay. Abam buchi ike Nwachukwu. Okay. Esile ba. Okay. Even chọrọ ije ọ metutu bi aka mana chọrọ ikwukwu okwu banyere. Okay. Ọ sị na ba na-ekoro ananụ n'okwu n'ụka. And ọ kpọ mụtọ nnukwu n'ihe ahụ okwu. Maka ife a bụ ọtụtụ okwu dị n'obodo dị iche iche. Anyị mana ndị chụachụ adịka okwu juru n'ime obodo na housing business ihe na-ejebi ego. Ma ndị regista ma ndị regista onye ọbụla abụgoro real estate developers. O wee na-ebute ọgba aghara na ị ga-ahụ obodo a na-ama ọkwa na redio na ABS a maka anyị mana nọmba 1 na Anambra State. Abịa macha ọkwa na ABS macha ma private radio station ọkwa na anaghị ọkwa na orule. Ifu ndị na-eche na ọbụla bụ ọnụ na-ekwu n'obodo na o nwere iwe ga-eme maka bụ ọkụ ọnụ jeela a na anwa eleta a na ọ na-ebute ọgba aghara. Summarize what I just want to matter. Ịma na okwu mgbe kwugbo mgba ifri o meche m kpọọ ọzọ na anaghịrị ekwugide okwu line na onye ka m chọrọ ikwu maka ihe na-eme n'ọba. Thank you. Daalụ na ojisi n'ike. All right, thank you for your contribution. Yeah, keep your calls coming. Someone is here. Hello, good morning. Hello, good morning, MBS. Good morning to you. Welcome. Albis of the East. Champions. He gets in the studio. Good morning, all. Good morning. Good morning. I'm from Madeka Francis. Ofobike. It's my book. No. Ogu na-ekwu okwu esi na onye chana onye bụ ụzọ gwa unu mebi ego n'oji before you mara ebe anyị awanye ana. Exactly. So wee na-ajụ sị ọmụbụrụ 20 million bịa isi na 20 million wee wanye m ana ka n'ụlọ nwee price iche before onye ahụ amara how to arrange the money to buy the land. Okay. Onye nwere ike ịjụ n'otu a, God bless you. Bless you to just jot down the question. You will respond. Well, somebody is here. Hello. Hello, good morning. Good morning. Yeah, good morning. How are you? Okay, Daalụ Mabese. Because even na-achụ ada anyị nọ na-erubo ana nke dị opposite government house ego one ka ọ bụ a plot. Okay. All right. Okay. Ngwa ọ ga-aza gị ya. Anyị nwere ike respond immediately. Let's take it from there. So ọ jụrụ gị nke dị na government house ego one per plot. Hello. Okay, if I na one ebe ahụ 500 square meter in any state ndị ọzọ ha na-awa for something
but I want our 500 square meter. And 500 square meter, 500 square meter able a plot and more, or one plot and one plot because I wali ako wike bana odeko no ichoelo never. So I in earlier of 15 million. For further negotiation, you can come to the office. Thank you. Bro, say no 15 million. It was a negotiation. It's just one office. Mama work aji. Let me check the was I be the office today. Yes. Yes. Honorable. Onwe ebo yenke na jolo. Obuicheta. Nsege jo to dan. Osele onya bia ga value land or 20 million be ya wanyenke 20 million ko. Daluri nne. Onyi mana mgbe nno na-ekwu okwu asị m na ife gbasara ego ani na akwado. For example, now your budget is 30 million, 20 million, 10 million. And we find out proximity to the city. Only 20 million. And the proximity to the city that you can that it's what the money you have. Manobuna needing proximity to the city now at the rate of 40 million. Each day 20 million. If I get maybe what I get bending no 20 million no. Obuni 20 million get what I get plot now. No plot now but get what na 20 million. Yeah. That is the idea you need to work with budget onyanwa jibia. Yeah. Kwa libo onyanwa bia juage go ni na land is 15 million obuni if one label 7 million obuna nkata nwa unu bia akpadi enwere isi. Yeah. Onye ka oji need kwado we bia. Okay. We kpa anya bu nkata. All right. Dalu. And number 2 kam tikwu okwu n'ihe my colleague ikwu. Go ahead. Onye jụrụ ajụjụ bụ like ịbịa na Mazi Texas Home nke nọ n'Ọka. If I na-emebe ahụ first come first serve. Okay. Do you understand? Yeah. Yeah, what additional ajụjụ aka boda ya choka. Oroba iji 20 million gbarata. Oroba iji 30 million gbarata. Ihe anyị na-eme wo onye bụ ụzọ bịa awanye ya na ebe dị mma. Ihe anyị na-agwa unu kịta na 15 million wo the particular price I tinye ebe ahụ. Always there any further negotiation, you can come over to the office. It's a private arrangement. Makande mmadụ. So if you get 20 million, or that doesn't mean I get 20 million. No. No, ibulu zobia, ibu number 1, ege number 1. Ibu number 2, ege number 2. Ibu number 3, ibu number 20, ege number 20. So ni hai neme na eba for first come, first serve. Dalo. All right, Anuna, actually, on a collective CFO, individual CFO, which is very important. With experience, yeah, collective CFO now be a burden to the proprietors in years to come. Currently, Anambra challenges. Na estate in Kedina Onitsha. The subscribers fa kusigugwane lusia ono. Manina agofa maka grand rent fa ga na akwu yearly. Odiko ogunamba. Now that estate it's about 5 years old now. Do you understand me? Yeah. To collect that money from them now is a problem. I know how much I paid to the Ministry of Lands last week. And only God knows how he helped me get that money to pay for that grand rent, to validate their existence in that place. So currently, we'll just get a certified document and allow you to do your CFO by yourself, so that your grand rent when it's due and at that affordable cost. Okay. Darling. Oh, thank you very much. So this is like one of the major challenges. Yes, that's global CFO. The whole burden, the grand rent will be on your head. Okay. Now, meanwhile, all our property is backed with general CFO because our mono na level value. Yes. Okay. In our water value of what you are investing. That's what we are selling. All right. So the estate is backed with general CFO. Manager individual CFO is allowed. Like I told you, when you come to the office, I makia. When you talk on individual, so like a plot,
CFO is doable. Manon kata ayakba enwe common agreement. Yes. And what other challenges when they face as investors and developers? For the fact name on that estate, you'll be facing challenges. And what makes you a rector and a super developer is the zeal and the energy each way attack a lawyer. So that the both party will not misunderstand each other. Like as an Ebiana market, the Beniafia, Nane, the Gobia, the so you meet the good, you meet the tough people, you meet the average people. So the zeal and the energy to accommodate everybody because they want much and they buy I like if I kowa and they kowacha it change on in our water so I can't like I'm like Hamilton so office akowa as akohaman and two so I put up say yoga ne high ban ne high kowata. So we are being careful, even as much as na I land, I be careful, so that we don't. If we go my office, we go my office or the air or the body. What can I nearby? I have office. Okay, even Anambra State, yes. I know at T&T Plaza before Ngazeka Estate Gate. Okay, I want on the first floor. It by here for our billboard. The office is existing. When they chocolate like I'm going to Anambra, I hope we Enugu State. I can make flag off here 2 months ago. Okay, it's selling. Do you understand? You work office in Enugu. I work office in Enugu. Na SOAS building. SOAS building. MMN. Onyabolama Airport Bridge. Mana SOAS building na market. Be ilu eba. Iyafo ayi neba. And office in Abuja kwa. Office in Abuja no na Dan Salary Plaza. Use zone 4. Okay. Maxi taxes. If you have an office, if you Gematek, if you go to Maxi Texas, all of us were in one. So what about the green grim? We talk one green grim before, yeah. We have any green grim? Yeah, we can drop our numbers even on the flyer. Okay, business. Okay. Drop okay. Actually, went the one that Jessica na akara upiwe 081 6666 516422. I will take that again. She with them na call for more information. 081 66 516422. Okay, honorable. For business or business line, you go. You know. Okay, please, business line. Apart from on the social media. It was 08081617908. I repeat it, 08081617908. Okay, kaina batande na bono only kobu on the choy well. Hello, Otutu Amano. Otutu Amano. Kevin Emesia Bino. Otutu Amano. Otutu Amano. Ele kumba tolu mera atiza for state apo. Dalo Anthony. Ema na atu no nya anwu gbalu ofu borofiji jo na akwakọ ya. Maka na amagomi emem no ka. So no wa ajiju nche ejo oda mu no na studio. O se na onwa ajiju edu ya oputoro okpo. Mmadu choi ide na akunye na agwota price o se no na ego no ji na akunye part every month o na akunye. O se no nya anya abia na office. Ayi wa bụ ndị n'obodo oyibo. Yazi ka ya esi wee mee anyị ama nwa efefe nwu. Ka eno phone number ya eji wee kpọọ. Ọ na phone number chọpụtani. Ọ ya adabakwa ka ya abịa iwuli ibu na ya abịa. Ọ ya ka nsị ka njụọ. So ọ bụ na onwe phone number na drop ọla anyị. Okay, ọ drop go kwa ọ dị ka na-esonye mana gee ntị ka ọ zaa gị. Ka nza aga jojo. Ndị akwụkwọ anyị ọzọ na akọpịrọ the number. Okay. Biko ndị be anyị nọ na diaspora na-anụ ọnụ anyị n'ụbọchị nke taa. Ị nọ n'obodo oyibo ihe enwele nwanne gị bi na Anambra o Enugu or South East ihe ezite because ọ bụrụ ọba ịkpọ na phone akọwata gị ma m ga-alaikwa ka izite onye esi na-arụ gị pụta because nkọwacha unu ama ndị satisfy so it's better that na isend onye si na-arụ gị ka ọ bịa n'ọfịs akọwatakwala ya so nke mụ ya akọwa nke nwanne gị ya akọwa o nwee ike baa gị ntị ị na-aghọta ana m alaik unu gbalatakwa ka unu bịafụkwa n'ihe ha ikwu na ị na-eme makwa ma estate a ọnọkwa don grand makwa na estate a ọnọkwa ọnọrọ na gọọmenti
land makwa na get state akwa nọrọ na any place ga-enye nsogbu unu fụ ihe anyị na-ekwu fụ na fence agba ma gate anyị na-alụkịta na everything anyị kwu ka akwụ mma like unu gbalata be ejiri anya unu fụ ya before na-etinye 1 naira unu maka na ihe na-ele name like I said na ihe na-ele value. It's not about convincing you to bring out 15 million to pay or about selling a genuine property. So I go chahania ijela lowola. Dikisi yoku value. Dalo. Numbers on my akara igwe mu bụ 081 66 51 64 22. 081 66 51 64 22. I man on what again now. I don't want one dozen. I never tap on my home. I go live commission. Good morning. Oh, I've been watching them, but I only have come like an Indian must to be. I've been watching them. You could come out. There is a person when Anambra Street. And the Enugu State, the Hawaii bar, so that I mean, how one I bought a number how to find a balloon. Oh, one first of all, I want to go Akari get you with 081 66 51 6422 081 66 51 6422. Eba in local opposite the Anambra State New Government House. Nke Governor Ebu Soludo ka flag it off. That was 2 weeks ago. Eba ho government gazetted area. Ke we ke lesson the mmadụ ndị na-achị landlord, ndị na-achị zwana. Eba nka anyị nọ. Wakwa na ịmara ka esi nweta ebe ahụ. Iwe ke kpọọ m n'akala igwe ebe mkpọ ihe mkpọ na kita. We will direct you to our office so that our logistic people will take you to the site for sightseeing. And then nke Enugu ụkwa the same number ka eji nweta anyị na Enugu. Like nke anyị na-ekwu na anyị nọ na ya na Enugu State o wele ebe gọvanọ na-eme dualization. Nike Road Wozoliki to Nsukka, Abuja. Ebe a ka anyị na-ele na kita directly opposite Federal Housing Estate opposite ya. Ihe nwetakwa Jematek na Mazi Texas ebe ahụ. And in Kedin or Cab or Mabukwalo, Maki goes area. Get governor, I was never. Right. So, Maxi Texas, can do advice in way to the buying in Dibo, especially in the North diaspora, na Kanechi or more invest na come watching kitten or go do to make other child in the middle to put nata. Nemo Gadirosqua. Nke bụ eziokwu onye ka nọ n'obodo oyibo except me chọ ka ịnwụrụ dị ka enyi gị dị ịnị dị ebe ọbụla ị nọ as long as na ọbụrụ ebe isi wee bịa ka ị na-agba mbọ na-atụnyegodu something ebe isi bịa maka retirement ka ọ yala ịbụ mgbe nwa eji mesịa ịtaba aka n'eze anyị na-akpata ọtụtụ ego na mba niile. For example, anọbụ m Texas akpata m ego na Texas and had him too young na nchi ibidia na me ibidia for long decades of years before nataba man any dey me nata n'ụlọ ka isi wee jụọ m oyi because o nwere ebe nọ n'ụwa a ga-afụlele as equal with every other person not there or possible. I'm telling you with experience. Yes. O nwere ebe a ga-anabata gị ka ga-esi nabata gị na be gị ego n'ọsọ gị nwee n'obodo anwa a ga na-afụlele ka onye mbịambịa. So anwa ka anyị agba na mbọ anyị na-edi na-anatala ụlọ ka anyị dozie obodo anyị ọfụma. Daalụ. Okay, daalụ. Dịka onwe ndị unu nwere ike ịpartner with like na onwe onye mmachi ọba igo ana nduri ebe na nke unu onwere unu ji eme ụmụ iwe 10% or 20% or commission. Onwere unu si eme otu a ka ọ genuinely within the all or strictly within the all. If all depend ịma na partnership a efu the very deep. Partnership in the sense that onye anwa all depend his level and value of investment. Ọ bụ na onye chọrọ igo ani bịala onwe ogola ani ojebe mana ọ bụ na onye nụsifu nkata anyị na-akpa na redio kita anụnwa wee je convince ye mmadụ
wee si onye a biko onye bịa ka o invest ya n'ebe a nụnwa na ọ ghọtara ife ndị a na-ekwu nyanwa na onwe ifro now na ọ bụrụgo an agent or a facilitator on whichever side. A standard commission is 5% of whatever his client invested in the transaction. Thank you very much. All right. N'ihi oge anyị na-achịkọtazi ya bụ nzukọ Anambra nke ụtụtụ anụwa. Dịka anyị na-enwezi ma smart cities na-enwecha ụfọdụ ihe na-attract ndị mmadụ to Anambra State at the moment. Just in few seconds, gwa ndị Anambra okwu, gwa ndị Igbo okwu. Okwu banyere ime think home philosophy ka ọ bụrụ part and parcel of us, because ndị Igbo nọchacha ebe niile mana ọzi ya na yoza ha natazie n'ihe ha na-achọ na oke enu adịgo n'uke ana ka anyị ji nwayọ na ogoro na onye anwe industry na-abụ na obodo ebo ma ọ bụ na Lagos ma ọ bụ na Abuja ọ bịazi ogorozie plot of land side a tinyekwuo Igbo Igbo ekele m unu. Daalụ. Unu mana asị na akụlụ ụlọ mala ịkpatala akụ. Anyị nwa n'ebe a ebichago obodo Igbo nata. Ọ bụrụ na ndị n'obodo Igbo na ha na ọ dịrọ mma, onye ọbụla kpọgara ndị bi obodo Igbo ọnụ obodo Igbo ka ọ better his life. But in as much as na ịnọ ebe afọ, ọ bụrụkwa be gị, ọ bụrụ ebe obibi, ị anatakwa anata. Do you understand? Ịchọkwa ndị be anyị niile ndị Igbo Igbo sili ike. Watch here, most of our billionaires they are in Nigeria. And they agacha go obodo Igbo man no where ife no dey agacha anata. So here now when na gwa ndị Igbo no na buy wala. Je mate ka mazi Texas understand the afọ ha na ata we gbata 1 naira. And I na assure ha na ihe anyị na ebe a bụ ka anyị dewelu ha akọ ọfụma. Ha invest there with us. Ha man no ofu mkpọrọ akịkọ. Like I told you that we have been existing for 50 years and we are on air speaking boldly. Because I mana onuru onye anyị nwe nsogbu onuru onye anyị nwe cases in as much as other developers anarekwe ka amalụ ndị wonde genuine estate developers ya ka eji west ka ibe na ABS agwa ndị ba ndị na diaspora na ha gbalatawa ụlọ with the governor's initiative governor anyị onye like investment but investment again na buy iwatch ya na obodo oyibo ha ya na anakọ dị iche na social media. But when you block your ear and work with what you see and what they told you, if you know all these things, now you not go for me. So you can define a cover. Gematech property is not just selling properties. We have you at heart. Give one with it. It's our duty to protect your money because I big obodo ibo mala for anata dia. E man ando on our way me with 50 million with 10 million. Ewetia echi akọwalụ gị story ha ma mma the sweat ihe gabiga wee kpata 1 million na mana anyị nwa ma ya abụkata anyị ejege ebe afọ ruo with ndị bai dị iche iche ndị nọ na Germany na-ego ma anyị gaa ya afịa Italy US na mention it. You understand? Onye ọbụla ma Jessica Nweke mana mụnwa ọwụta ka m bịawa ABS abego m ABS for complete 5 years wonure ya pụta kpụta ọm sị na ife nkwulu abụlọ ka ọ dị. So biko afọ na gwa ha balatawa honorable tinyekwu anyị wee pịachie ife ọ na-ekwu bụ etu a ka ọ dị ife ọ na-ekwu bụ etu a ka ọ dị okay ebekwa nke nwoke ọka na-eme campaign ka okwuchezie campaign manager okwuchezie asị anya kwuo ọnụ la na ebe ọ na-apụta asị iwere n'okwu n'ọhụ ka o shido eso okay, so kedu ebe anyị enwetazi unu na mpịachizi and etu anyị eji nweta unu because you are marketing your business here. Okay, ebe anyị enweta bụ na TNT Plaza. Okay. By the left hand side before Ngozika Estate Gates. Okay. Then you join by n'igwe okwu 08081617908. Okay. 08081617908. Okay, anyị na-ekenezi unu dịka unu nọnyere anyị na nketa the CEO Maxi Texas Technologies Limited, Honorable, I cannot forget this, Anna. Please. Yeah, Honorable Sir Emeka Mbamalo, Dalo de Kino Yeline. Kenezi and Diana Pano. Honorable Kenen Diana. You will be working in Muno. Dalun, na Ogunu Waputa, where guy into na Oku. We expect to see you people any moment from now.
All right. No talk na Sekwazi Honorable Jessica Martin, CEO, Jmatek Properties and Investments. Dalo Nebia Singari Nzukọ Anambra Nkotutua. Dalo no. Dalo. I'm my position so all one plot na I na pose be no sign. If any like will able to accord. Anana ma show nya bala ke tinye 1 naira na any of our property man Enugu man Anambra man Abuja. Now today, na agwa ha that na they will see the value of their money. And owuru onye ihe dịka wayadria. Magam. You understand? I will magam we piachie nye daalụ no. Emo obzero ekure fe na ekenege ka isonye la anyị ugbu a na achọzi na ọmụ obzero okpotolokpo.go echi bukwale.com. Mwabu Uche Chukwu Ebonam the Binal no Fuma Ugebe Naja over and out. Yeah, Priska Abatago, they took eye inside my eye, Kabia Kwate Kilova, the show must go on. Oh yes, thank you.